Chi efoola. Ụmụ Igbo, ọkwa agụghị ụzọ, agụghị ọnụ. Ị nọ nkịtị? Biko, bilie ozigbo gaa gbaa mbọ. Nwaafọ Igbo anaghị anọ nkịtị. Maka ọ bụ ngana tọọ ute, agụụ ekpughe ya. Onye gbakwa bọọlụ, ọ rachaa oroma. Onye rụọ, o rie. Gbara ngana ọsọ, gaa gbaa mbọ. Nwaafọ Igbo anaghị abụ onye ngana. Ya gazie.